akwa arọ na nwere na ndo mana kịta ada arụzikwa na ndo na akwa ebe ahụ ị nọ na-arụ na anwụ ka ị ga-anọ wee na-eri ozugbo. Udele enweghị ntụtụ ma afọzikwe nke o ji ezu agụba o ji akpụcha ya. Adanne kekwan. Adị m mma, good afternoon. Good afternoon. Ahịa ọ na-agakwa? Eji nwayọọ nwayọọ eme ya. Ị kwenyere na mmanụ ndị Igbo ji eri okwu bụ ilu? Ozugbo ozugbo. Ka o si bụrụ mmanụ ha ji eri okwu? Maka na ọnya ka ị ga-eji wee kwuo okwu, onye na-amaghị ya ama mma ya mana onye ma ya ga-ama ya. Odogwu nwaanyị ka ị bụ. Mmadụ sikwanụ gị na ihere anaghị eme ijiji na nsị ka ihe ọ pụtara. Ọ gosiri na ihe o ji eri ka o ji. Ibe ezigbo afọ ala Igbo. Ọzọ bụ na ọ bụrụ na mmadụ na-eme isi ike ka ilu ị ga-eji wee dụọ onye ahụ ndụmọdụ. Ụkpana ụkpaka gburu ntị chiri ya. Unu anụkwara nke a na ụkpana ụkpaka gburu na gịnị mere ntị chiri ya? Ọ bụkwa na ị chọrọ isi mmadụ ya ji isi ike na ọrụ ọ na-arụ n'ihe ọ na-eme dị mma ka ị ga-agwa onye ahụ. Aka aja aja na-ebute ọnụ mmanụ mmadụ. Nke a bụ eziokwu. Mmanụ nke bụ eziokwu ugbu a akwa arọ na nwere na ndo mana kịta ada arụzikwa na ndo na akwa ebe ahụ ị nọ na-arụ na anwụ ka ị ga-anọ wee na-eri ozugbo maka ichebe mgbe ị ga-eri na ndo onye na-amaghị ka o si wee mee ga-anarị gị atakala ọsọ. Na-anụkwa na onye na-arụ ya mee gịnị ya ribe ozugbo ozugbo. Nne daalụ jisi ike. Odogwu nwoke kekwan. Nne adị m mma. Ka ọrụ si aga? Na ekele dịrị Chukwu. A sị nka njụtigodi gị ma n'ilu amaka na ndụ ndị Igbo. Ọfụma ọfụma. Ya bụ na ị kwenyere n'ilu dị mkpa. Ilu dị mkpa na omenala Igbo. Ka njụtigodi gị otu ilu. A sị na anaghị ebu udele ohi agụba ka ihe ya bụ ilu pụta. So udele enweghị ntụtụ ma afọzikwe nke o ji ezu agụba o ji akpụcha ya. Biko ị na-achọ ịkọwara anyị kịta na ị na-akụ udele ọnụ ka ọ gịnị? A na-akụ ya ọnụ, eziokwu ka m na-ekwu. Ya na o nweghị ihe udele ji gịnị agụba eme n'ihe a na-ekwudoro mmadụ ncha anya ya bie ya bụ ilu pụta. Ngwa tụọrọ m ilu nke ịma kọwara anyị ya. Ọkụkọ si ya na-ajụgbu ajụgbu ma na-eri ya wee bụrụ na ọ dị ihe ọbụla mmadụ na-eme n'ụwa ịkpachapụrụ onwe gị anya. Ihe ọbụla mmadụ na-eme n'ụwa i were eziokwu wee na-aga, were eziokwu. Ngwa nyekwa anyị otu ilu ya bụ nke abụọ ka anyị lawazịa n'ụbọchị taa. Nke ọzọ bụ na ndị Igbo si na oji ọfọ n'ala ya wee bụrụ dat na ihe ọbụla mmadụ na-emekwa n'ụwa ịkwụwa aka gị ọtọ ị ga-asọsọ ede. Unu anụla ya n'ihe ọbụla mmadụ na-eme n'ụwa ya mee gịnị ya kwụwa aka ya ọtọ. Daalụ odogwu nwoke.